Igbo ekenekwa m unu. Ịma na asị atụkata eze egwu ekpuru nkata n'iru wee gbuo ya okwu. Oge elugo ga ya ekpu nkata n'iru wee kwuo okwu a n'okwu a gafewego ihe a ya bụ afọ agba nkịtị. Election na-abịa na ọnụ anyị nso n'aka na-agbagote, mana afụghọzi ihe ọzọ dị mkpa anyị okwu. Afụghọ ka anyị si wee mee ha na-akpọ campaign and awareness, security awareness, ka e wee maka isi nweta voters card. Nwekwan ka isi wee tụọ alụ bukọta ọbụ ndị INEC anyị emetụ ka enyetu ego ikponata ha n'Igbo anyị, ikponata ha ka ndị Igbo fuo ka ha si nweta voters card. Ọ bụla dị na-akọgheli na ịntanetị ka ndị Igbo anyị pụtara ime. Jpac adọghị aka na ntị na ịma na onye nwa na nweghị nne na nna fụ ebe mmadụ na-eme ya na-adụ ya ọdụ, o were nke onye ahụ wee mụta ihe. Jpac iwere ego ka onye nwere ya ama, so asị m ka ndị ọga aka na ntị maka eji agha sị na ọ bụrụ na ị nụrụ ayọ mmadụ ibe gị na ayọgọzi nke ndị mmụọ okwu ka ị ya anụ. Mmadụ one ma ọ na-akpọ na gị gwa gị okwu inji mee vidiyo maka na ijele bụ enyi gị nwoke na-echekwa okwu ekwuwe na sị gị na wepụ aka enwe n'ofe tupu ọ ghọọ aka mmadụ, gwa gị na ihe mere adịghị mma, mana ihe ịbịa n'okpuru ebe ahụ kọmentị ya bụ na ịbụ okwu akpụ n'ọnụ, ịbụzi okwu akpụ n'ọnụ mgbe ọbụla ịbụgo okwu akpụ n'ọnụ. Mana a sị na mgbosi ozu daa nwanne ebulu ozu nwanne yotago. Weli ihe melụ ada anyị nwaanyị bụ Ada Jizọs wee mara ihe, weli ya wee mụta ihe. Amaghị m mgboro one ihe eme mmadụ mụta ihe, weli ya wee mụta ihe. Maka na mmadụ niile Ada Jizọs kwuzocha mgbe ọ dị ndụ, onweghị onye kwere apụta ka enyere ya aka mgbe ọ na-anwụ. Maka na ndị okwuje mọhụ mmadụ n'okwujọ, emọhụ na nkwe okwujọrọ ndị ụka, ka nkwe okwujọrọ ndị dibịa, ka nkwe okwujọrọ ndị omenala, ka nkwe okwujọrọ ndị ibi ya ha na ya na-eme kọmedi bụ ihe na-eme. Achụ ofu afa kpọọ ya, were oyibo confuse ya, achụ ofu afa kpọọ ya. Mana ịbụrụ nwa maara ihe, bụrụ onye ji akọ n'uche eme ihe, ma na ọnụ aya na-ekwute ọnwa, na-ekwute ọjọọ, na-ekwute ndụ, na-ekwute ọnwụ. Sọkwa m na Igbo mmadụ na mma akwado Igbo mmadụ, biko gee ntị ka ịghọta ihe m na-ekwu. Gee ntị. Emegide ihe a megide, ama m ka nwaanyị obodo mama onye obodo si wee pụta tinye ọnụ wee pụta wee were ha influence wee yọba ndị mmadụ tupu ndị mmadụ wee bido pụtawa. Ndị mmadụ wee pụtawa nwayọọ epụta nwayọọ iyi ajọwagodo ndị imere ihe, eburu ụzọ kpọwa ndị dịka Kuba na ha ndị omego ha ogochigbo ka ha bịa nyere gị aka. Chefuzie na onwe ndị ikwujọ ọnụ na okpuru anaghị anụda afa ha ikwujọrọ ekwujọ. Bifo achọpụta ihe adịgo late. Harrison ji wee tichọ ọnụ n'okwu ahụ ewee yọba ndị a na-ayọ, ma ndị eji mmanya wee jee, ma ndị mmadụ megasịrị ihe ha mee n'isi gị. Mana mgbe a na-ekwu were nwayọọ daanụ, oge ilue na ịgbawa ezinụlọ gị aka. Ya bụrụ na ị na-enye mmadụ na-abụ ma mmadụ na-atọ nri na bunu, ọtọmatikali mmadụ na-atọ ma mmadụ na-abụ ahụ ha na-anọ nwezi onye enye ha again in this life. Maka onye ha jiri enwere okwukwe ana ọ bụrụ ihe iji ọnụ wee kwute. Amaghị m the reason iji eme ha, mana ije kpawa na nkụ ekwesịghị ịkpa na ya. There are so many ways esi enweta online followers and online trending, mana ịkpawago na nkụ onye nwere ya ama. Ọzọ dị ka ibi ebulu nna anyị ukwu bụ Akwa Okuko. Kpachapụrụ n'onwe n'anya, dị mkpadịkwu na onwe onye mma gwụghị onye, mana were ihe mere dị na n'ọgụ ya mata ihe. Mgbe dị wugide a na-asị were nwe, mana ozugbo anụrụ ya mma n'onu kpim, ndị otu mkpe ma ndị niile na-efe ya, ma ndị niile na-abịa na nke onye ọbụla gwa onye ọbụla tinye isi. Onwezi onye ekwete na ọ bụ onye ndu edina n'ọgụ.
ndị iro na-etili gị mkpu na-asị gị nna jide ka iji na-eme nke ị na-eme. Ọ nwekwa n'ihi megide etu a ga-apụ edu ha azụ ebi na sị na oje azụ ebi ọgụ ije azụ ebi ọgụ. Akpụrụgoro iku n'ọnụkwu ana ọ nwere ndị agha akpụrụ n'ọnụkwu ana n'ụwa ha ma tụpụrụgo onye ọbụla ọnụ ha na-eme ihe ha na-eme makwa na ihe ha na-eme dị ha mma. Biko n'ododo ozugonu nna anyị ochie bụ Alusi ego ekwunitego kwuo sị na alụsị gị webara ka ọ na-eli n'ọgụ awụchi nke gị. Ị naghị eme omenala na ihe ị na-eme n'ọgụ a bụ omenala nke gị. Esi m ka mmalụ ka njokene gị iwere ine anya n'azụ iwere ihe mere izi ego n'ihe ala wee mụta. Enwechasịrị ego niile ọnwe mana mgbe ozu da biya ha abaghị ya a na-akọ akụkọ a si nso ahịa mgbe ahụ epere m mpe mgbe a na-ekwu maka ya epere m mpe mgbe ahụ epeka m nụ na-anụ ya mgbe ahụ na-efe anya efe asị na enye anwụọ na nke a mgbe ahụ imegoro mgbe anyị pere mpe werezi anya mgbe anyị tụrụcha ya werezi anya uche okenye wee na-eche wee na-aghọtasị na oke ihe a ka a na-ekwuru mgbe ahụ. Anyị mechaa ịntanetị wee pụta werezi aka iwe nenekwa fụzi aka bi ya dị ama mbi mụ na bi ya ebi kịta anaghị ebi ya ebi. Akọlụgbaga agbago akọlụgbada agbada akọlụgbaga agbago akọlụgbada agbada. Ịkọ ya adịghị na ihe mere echi ezinụlọ gị gasa asị na ihe emekọnata ijikwa wee na-egbu nka ijikwa na-agwụ nka ijikwa na-eme nka asị nwata ha ka o ji mana ihe o ji adịrị mma. Onye nwanne na-akpọkwa na ajọ egwu n'ezi ihere ya na-eme nwanne ebe ọ nọ. Ihere na-emezi anyị niile bụ ndị Igbo. Ihere na-emezi onye ọbụla kpọrọ onye Igbo nọ online n'afọ ihe na-agabiga ihere na-eme. Hapụ na awareness unu kwesịrị create were your profile and your image create ya awareness ka ọ bụkwa na emevuo taa gwa ndị mmadụ ihe anyị atụ gwa onye ọbụla onye anyị atụ gwa asị tụọ nwanne anyị nwoke ka o ligolo ebe ahụ. Ndị ahụ ndo nọ na-abọ ike na ama na-ezuzu ya na mekwalụ na ebele ekwuchakwa m ka ọha n'ọnụ o nwere uche ọmalụ ọkwa na atụọla ofe ka ofe ọmalụ mana atụọla onye mara ihe ọma ma atụọla ofe ka ofe nye isi n'ọhịa. Uche unu dukwu ya maka amada ama ka ọ dị.